Ndeewo na ụmụnne daalụnụ. Kee ka unu mee? Taa mma akọlụ unu akụkọ nwanne anyị nwoke bịa kọọlụ m si na o nwee nwaanyị nọ na mba United Kingdom na ọ pụta dunete nwa ya nwaanyị arụ adịchara. Ọkwa ịma ndị arụ adịchara o nwee kafa si eme. Ụfọdụ na-ezuzu ezuzu, ụfọdụ na-akpọkwu akpọkwu. Ọ si na onye na-akpọkwu akpọkwu, onye na-emechi isi galagala ka arụ adịchara ya. O wee kwue nkwa si anya tụbụ ya ime ka ọ mụọ nwa na ọnya ga-abụ nna Andy nna a ga-akpọgote ya na mba United Kingdom maka onye ọbụla mụrụ nwa ọ ga-abụkwa nna nwa ya bụ o wee kwelu. Ọ si ka onye ala atagburu ya maka nwa ya ahụ bụ onye ala. O wee bụrụ ya, o wee na-akọrọ m na-asị na nwaanyị ahụ obi na Manchester o luzie ọ nọrọ ebe ahụ na-alụ ọlụ. Ọ nọkwa na nnukwu ọlụ, o nwere nnukwu ọkwa, ọ gbante nnọọ nwee ego, ọ nụrụ di si o wee jee mee adopt. O mere adopt ahụ na be anyị akpọgoteli ya ji aka ya melie mgbe ọ dị obere maka ọ nụrụ di ọ mụrụ nwa. Ọ sị ka o jee meta adopt onye ya na ya ga na-ebini ka ọ ghara ịgbazi aka. So o jezie meta adopt ahụ mgbe nwatakịrị dị obele ọ mara na ọ ga-aghọ onye isi galagala ma ọ bụ imbecile. Ọ sị na ọ mara nke ọ ga-akpọ di ya akpọ aida na ịkpọli ya imbecile ịkpọfịa, ịkpọli onye isi galagala ịkpọfio, ịkpọli ya onye nzuzu ịkpọfio, ịkpọli onye nkoto ịkpọfio. Amara nke a ga-akpọ nwa ahụ akpọ kama na ihe ahụ ma bụ na nwa ahụ akpakọchara ọnụ. Ọ na-ịmago ndị na-enunu asụkwu emekwe ka onye ala obele ọ bụrụ na ọ pụrụ na nnukwu onye ala o kopụchere na gia ọfụma mana a ga-akategorize ya onye mkpọkwu ma ọ bụ onye nnunu. So o metezi adopt ahụ ịma nwa na-eto ifụzie ihe ọ ga-aghọ na ọ kpakọchara ọnụ. Ọ na-ewutezi nwaanyị, ọ sị ọ ga-agbazi aka. Ọ sị na nwa a dị 14. O wee dunetezie ya ụlọ si na ọ ga-achọ boys ga-atụbụ ya ime ka ọ mụọli ya nwakwa ka oge eni na ọma njekwa mebe adopt. Ọ ga-achọ boys ga-amụli ya nwa. O wee bịakwutie wee si ya biko bịa wee kpasacha anya alụ ahụ wee kọchichali ya mkpa ya wee si ya biko na nwa ya nwaanyị ka o dunete maka anọrụ na mba United Kingdom ọ ka dị onda. Ọ bụrụ na ọ dịrị ime na mba maka ịma na onye nwekwere nwa imbecile maọbụ nzuzu maọbụ menta ịma onye ahụ na-enwekwa ego, onye ahụ na-enwe ezigbo ego, a na-akwụ ya ụgwọ. Ụmụ nwaanyị ụfọdụ ga-aga ndị nwere anya ukwu ego dị n'anya fapụta fasị na fa chọrọ ka ofu nwafa bụrụ onye nzuzu ya bụ onye nkoto ya bụ ịmago disable. Ọkwa ịma disable onye nwere nwa disable a na-akwụ ndị disable ụgwọ. So nwa ahụ ego a na-akwụ ya gbanyite asị na ọ bụkwa amadị ihe a ga-akpụ ya kpọ mana a categorized ya na ndị mkpọkwu ahụ na ndị nsọkwu ahụ. Ịmago ma isi galagala ịmago onye akpakọrọ ọnụ a categorize gị. So ọ na-enwetakwu nnukwu ego na ya. So o wee sikwana na o wee kpọnata ya. Ọ fụkwara na nsọ nwaanyị ya nke mbụ o wee kpọnata ya wee bịa kọwachala ya ihe niile wee si ya na ya mụọ nwa na ọ ya na-afịa arụ akpọgotie maka nwa ahụ bụzi British citizen. Ọ bụ British citizen. Ọkwa ya na ya wee gwodobekwen. Ọ sị ka onye ala atagburu ya a na-aghọgbu ya. Ọ sị na nwata nwaanyị onye ala ahụ dị 14 years ọ ya na-akpọchi onye ala nya maka ọ na-emekwa ọfụma. Ọ makwa obele ihe mana ịmago ọ bụrụ na amamihe na-adị 100% ọ mazụkwa ebe 55. So ịma onye amazụrụ ihe luo 70% a ga-ewezi onye amara ihe maka amamihe na-ebido na 0 wee gbagobe. Amamihe na-adị 100. So amamihe mmadụ o luru 70 ịma na ọ machazi ihe. So ọ sịkwa na ọ ma ihe mana ọ machara. So a na-aghọgbukwe nne nwaanyị a na-agwụ ya ihe ọ na-alaiki o ji ga aghọgbu ya. So eme onye ego o ji ga egoteli ya biskit
gotelie sweet, gotelie ya ụmụ ihe ndị ọ na-alaiki, ọ gwacha anya ihe ndị ọ na-alaiki nya gotebie bịa na-aghọgbu ọ bịakwara anya ọṅụlịsịa nwaanyị aṅụlịsịa wee due gefa n'ụlọ mechie ụzọ sifa ngwafa na ihe mebe fa na-eme si na m n'isi mbụ ọ dịrị izi n'oge emeketekwe nwatakịrị laikbazi anya hei si ya na ihe na-emezi ọ na-emezi nnọọ ihe fri nya bụ ọka na-abịakwara nwatakịrị fụzikwa onye mụba amụ bịakwuo duli edulu sef nwatakịrị bịazikwa oduli edulu ọbịa nnọọ ọ si na ọjagekwelie nnọọ ọfụma nna ọ bụrụ obere ihe si ya wee na-eme emelukwa ihe a arọ mara ihe ya na nwatakịrị bụziala oyi na-agazikwu ma n'ụzọ kama na ọ na-enunukwa enunu mana ya na ya na-agakwa a sị na-emelide o wee dukwa ime testi ya ọ bụrụ na ọ dịghị ime arapịa nnọọ obunite lube 5 months ma mụ ya wee dukwelie na mba United Kingdom osi o wee dukwelie na ihe a mee 2 years ago ọ mụgo nwa ọ sị na ọ na-arọ gara aga ka ọ mụrụ nwa a sị na ọ ga-amụmụ ejima na-abụ nwoke na-abụ wee kọlia na ọmụgokwa ejima o wee tie wee ṅụlịa nya bụ na ọbụlụ nna ọ na-awụ ọmụ ọpụ mgbe a ga-abịazi dulie ọ na-awụ ọmụzi ọpụ ọ na-asịzi anti kemgbe ị ya abịazi dulu m nwaanyị ekwezikwa atụpụli ya ọnụ na-ewesizie iwe ọ na-azịkwa asị na ọ ga-abịa dulie andịa ọ si na ọ dị m 24 years mgbe o mere ihe ahụ mana nwaanyị siri ya nya ma enye na ọ dị 17 o jekwe mechelie paspọtụ o ji gaa pụta wee ọ na-amanye elu ọ si kịta na-ekwezikwa abịa edulie na ọkpọgo anti a na-akpọkwasị ya ọ mara ma ọ blọkụ zikwulie fon ada agazikwa aga ọ da agazi aga ọ mara ma ntị ọ blọkụ ziri ya o welu fon a wee nyekwe m wee sị m kpọbakwa ntị a si na iwe na-ewezie na obi jupụtalie n'ọnụma kịta na ọ bụrụ na abịara kpọrọ ya na obi jupụtalie n'ọnụma na ọ ga-abịakwa gbapụ ike na ọ ga-abịakwa nya ọ maghị ihe ọ ga-eme o debe ede ọ chọọ British ma ihe niile online debelufe akwụkwọ chọọ fon nọmba kpọba akpọ ọ makwa afafa mara ihe niile si anya jikwe nwayọọ bịa kpọrọ ya ka o si kwue na nkwa onye chezie m nọmba m wee kpọọ antị ahụ wee jụrụ ya o wee sị m na ọ kwụkwali ya ụgwọ na ọ kwụrụ nwoke ahụ ụgwọ andị ọ kwụkwali ezigbo ụgwọ ka ọ wee bịa lụọ ọlụ a na onye lụrụ ọlụ akwụ onye ụgwọ ya jebeziela onwe o chọrọ ịbịakwa bịa nụba nwa ya nwaanyị wekwelu nwa nwa o jisi ike mụta o wee ihe a ka ọ gwachaziri m si na ọ kwụkwali ya ụgwọ nsị ahụ kpara akpa ọkwụọ ikwu onye ụgwọ o mechie ọlụ ya ọpụba ọ sị na akpara akpa o mechie ọlụ ya nyapụba na ọgwa akwụ ya na ọ ga-edugoti nsị a ka ekwenu nwata nwoke njụkwa anya ọzọ si na akpara akpa nsị a dịkwa shọ si na akpara ka ekwena onye mma ebeliv amakwa m onye mma ebeliv ọ sị mgbe o ji melie mụ na paspọtụ ya o wute paspọtụ gosi m si na arụ n'ọdị o siri anya ma enye na ọ dị 17 mana ọ bụrụ 17 ka ọ dị ọ dị 24 mgbe ahụ kịta o mego 26 years kịta ọ dịzi 26 o butuo eji o kwekwelu si na ọka ewere kpọgote ya na ọka esi eme abịa maka asị na nnukwu mmadụ tụba mmadụ ime na o nwere kapasiti afọ ya asị na abuse onyanwa so na akpakwala akpa ya bụ amara m onye mma ebeliv ya bụ ka akpara akpa isi ka eji ekwu ya o nwere ihe ọzọ nke nwoke ahụ si mụ bịakwa ka nkọsara unu ka unu nyekwa ntị ndụmọdụ maka mgbe a ga-emekwa sị na ihe onye Igbo mere mmadụ na ihe onye Igbo ibie mere onye Igbo ibie si bịa kpọrọ ya ka o si kwuo ka ọnụba na ọ dụrụ dị ịnụ na-azọ ụmụaka na-asị na ụmụ ya si kedukwe n'ihe ọ ga-eme ụmụ ya kedu ihe ọ ga-eme ụmụ ya analụ ya Chineke mụnwa amara onye mma ebeliv ya bụ na ụmụnne tụnekwe n'okwu a ka unu nyefe na abụ ndụmọdụ anti ọ bụrụ na ikwelie nkwa ije kpogotie
ọ bụ nya bịa ọ bụrụ ihe iji edu setụlụ ya ọ bịa. Ọ bụrụ na ọ ga-arapụkwala gị nwa isi a na ịkpọgotekwu ya ọ rapụ nwa na ọma mbịakwazọba nwa nwa gị maka o mere ego according to omenala Igbo o mere ego ọ bịara ọlụ lụọ ọlụ kịta ọ na-azọzikwu nwa nekwe anya bikonu ndị be anyị. O nwere ihe mmadụ ama mfụbụ nwata nwoke ọ sizikwuru akpọgotekwu onye mee ka onwe akwụkwọ o jee chụba akara aka ya ọ chụba akara aka ya o nweta ego o jee nụọ nwaanyị ọzọ mụba nwa na nwa ada agwụ agwụ fa weli nke ahụ nnọọ fa kpọgotie kafasi wee kwuo fa kpọgotie kafasi ọ si na nwa ada amụ ọ sigodi na ọma nnu nwa ya nwaanyị ahụ ọ rapụzi anyị nnu nwa ya nwaanyị o jee chụba ego ọ chụta ego o jekwene chọba akara aka ya ọ nụtakwa nwaanyị ọmụba nwa ọzọ na nwa ada agwụ agwụ. Ọ na-asịkwa ma ntị ọ bụkwanụ na ọ mụrụ nwa ọzọ kedu ihe ọ ga-eme n'ụlọ ekele ụmụaka nwoke na-abụ hei na o nwee ka ọ dị ịrapụ ya. Nekwa anya broda ka ngwa gị ị na-emekwa nwa nwoke na-abụ ka isi ga-arapụ ya ịnụrọ nwatakịrị anụ okedị ntị omenala Igbo anyị ịnụrọ nwaanyị anụ ọsọkwa ya gịnị ya bie n'ụlọ 10 years ịmụcha nwa ọkwa ndị nwe nwa achịkọrọ nwa ya bụ uche gị dịkwa ya. Ihe a na-ekpekwe bụ Igbo class court ya bụ ndị Igbo be anyị unu ma omenala Igbo unu tinye okwu ọnụ ọ dị mma ka ọ bịa zọba nwa ka ọ dị mma ọlụcha ọlụ akwụ onye ụgwọ gabara onwe ka ọ dị mma nwaanyị akpọgotie ka ọ bịakwa nụba nwa ya nwaanyị ijikwa obi gị ekweta na ị ga-anụ nwa nwaanyị rakwala ofu n'oge ka a kapịa okwu ọnụ maka na okwu a kokwela afọ ihe a na-achọ ịgwa ntị bụ ọ na-asị na ọ ga-ebido nya gbapụba ike ịmago nye nsogbu kara aka na ọ ga-arịpọtụ na ịkpọtalụ mmadụ 14 si ya bụ onye dị 24 baba ime ka onye ala atagburie hei ọ si ka onye ala atagburie Chukwu daalụ maka o mechekwu nwa amụ laiki bakwu ya o mezikwa isi gara gara ọ dị ka ọnya nwa kulu ziri down ifuru ọ laiki bazikwa nwa ahụ na ọ laiki gị ezigbo nlaiki kịta mana ọ si ọ bụgodi na okwu ezikwu ka ọnụ ọnya nya kpogote nie diklia na ọnya bụ nna ka eji maka ya nye akwụkwọ ọ si na ọ chọọ ozikwu ka ọnụ ọnya na nsogbu adịrọ o jee chụba ego nweta ego o jee chọọ nwaanyị ọzọ nnụba na nwa ada agwụ ọmụbakwala onwe ya nwa ọzọ. Okwu ya ọ sị m gwa unu ka unu tinye ọnụ n'ihe unu ga-agwa ntị okwu antị bidolu dị nkata unu gwakwa nke nwoke okwu na-ekogheli nwa ya na onye emere ego nwaanyị na ọ bụrụ ya nwe nwa n'ala Igbo ndị be anyị onye emere ego nwaanyị ọ bụ onwe ya nwe nwa n'ala Igbo ọkwa ndị Igbo ka anyị bụ tinye n'okwu ọnụ ihe mma ekwu n'ihe a bụ ihe unu kpata unu ma enye maka ọ dị ka asị baa n'ihe onye a na-asị nke onye a na-asị nke na ọ kwụrụ ụgwọ ọ bụrụ na ọ kwụrụ gị ụgwọ unu kpaa akpa ọkwụọ gị ụgwọ gị bịa lụọ ọlụ ị malụ na ị ga-adanyekwa adanye cheekikwe n'ime onwe gị ọ bụrụ na ntị na ịgwala ya na a ga-akpọgote iji nwayọọ kpọgotebie ime ofu ọ bụgodị na ịchọ ozi ka ọnụ nwa gị nwaanyị ịchọ iwere nwa nwaanyị gị wekwela ụmụ ejima ịkpọgotie maka okwugo nke okwu o si ifuru na ịblọkụ ya maka akpọ gị ọga mana ya na onwe ọ gara aga so ọmblọkụ ya ka unu nọ na round table setụlụ okwu ọmblọkụ ọnya unu nọ na round table setụlụ okwu na ụka bifo oku afọ maka na online dị kịta nọmba niile dịchazikwa ọ sikwa na ọ ebele maka na ọ bụ onye Igbo ka o ji si ka ọ bịa kọsala Igbo anyị abịa maka emekwa isi na ihe onye Igbo na-eme ndị Igbo ibi na afụrụ onwe anyị n'anya ya bịa setụlụ ọnya ka okwu na ụka na ọ chọrọ itinye na nsogbu ya bịa setụlụ ọnya ọ ga-eme ofu ifugo na ya ndị be anyị chikwala na ya nene onye ọbụla dee uche dee ọbụlụ gị na ihe ị ga-eme ọ bụrụ gị bụ nke nwoke ka isi ga-efi ọ bụrụ gị bụ nke nwaanyị kedu ihe ị ga-eme nye nifa ndụmọdụ setụlụkwa na okwu a ọ dịkwa mma ka esetụlụ ọnya udo kakwa mma ka udochikwa ọ ga-amanarịkwa
udo ka mma kwa n'ihe niile. Onwekwa ihe esete okwu na ụka, onwekwa ihe elite n'okwu na ụka. Ọ na-anyụ onye ọbụla afịa, ọ na-anyụ onye iru nye onye azụ afịa. Ekpedo ikpe ọ na-adịkwa mma, ekpelite ikpe na ọ na round tebụl. Nwa mmụọ emegbune nwa mmadụ, ma nwa mmadụ emegbune nwa mmụọ. Nya ekpe ikpe eziokwu, mee onye ọbụla ka obi dị ya mma, ekee ihe ọ dị n'etiti. Nya bụ onye ọbụla olu olororo gị iweli gabala onwe gị. Ọ kara mma ndị be anyị, ọ kara na mma ndị be anyị chikwala na ya nene. Ekwuchekwa m ka ọra m n'ọnụ, onye maala eke ikpe ya bịakwa kee ikpe a. Mụ na onwe m ekegokwe nke m ka m si mala ekego m ikpe nke m. So onye ga-etinye ọnụ itinye onye ihe dị njọ, kpọkwa anya ihe dị njọ. Nke dị mma kpọọ onye ihe dị mma, nke gbagọrọ agbagọ kpọọ onye ihe gbagọrọ agbagọ. Ndị be anyị, ka emesịa na ọ ga-adị mgbe ọzọ. Ọ bụ anyị bụ Igbo anyị abịa, bụkwala Igbo Class World, na-ekesekwa na ozi anyị a. Biko tinyere na anyị aka n'akara ịfụnanya ya na akara nkesa, kesee na ya, shia na ya, biko shia na ihe anyị, ka ndị na-amara ama, ka ndị na-ekwere na-ekwe, ka anyị niile na-aga n'iru. Ọ ga-agazili onye ọbụla n'afa Jesu, amen. Ngwa ka emesịa.